Grandma, here you are. I've been looking everywhere for you. That burial room. And where him get married. Yes, Grandma. I want you to tell me one of those evil folklores. Ngwa bịa nọrọ ọdụ n'akụkụ m ka m kọọrọ gị akụkọ. Ngwa gee ntị ọfụma ka ịnụ akụkọ a m chọrọ ịkọrọ gị ugbu a maka mbe onye anụ ukwu. Akụkọ a bụ maka mbe onye anụ ukwu na onye ukwu. O nwere eze mbe na-emere anya ụfụ maka na eze a bụ ọgaranya bịa nwekwazie ịgba. Ọ na-abụ onye eti ịgba ihe ọma niile dị iche iche a na-apụta. Mbe wee chọgide ihe ọ ga-eme ka o nweta ịgba ọ maghị, o wee bịa gbaarụ nwunye eze a ọnya. Nwunye eze a wee manye n'ọnya mbe gbara ya. Mbe wee sị na ihe ga-eme ka ọ hapụ nwunye eze bụ ọ bụrụ na eze ebunye ya ịgba ọ na-ada eti na-ewepụtara ya ihe ọma dị iche iche. Mbe ama akwanụ na enwere ihe ya na ya bụ ịgba so maka anya ukwu ya. Ihe ọma bụ si bunye ya ịgba. Interesting. So what is attached to the drum? Mata nwaanyị, nwee ndidi na akụkọ na-abịa. Maka na mbe amaghị na enwere ọgwụ agwọnyere ya bụ ịgba, mere o ji amịta ihe ọma niile dị iche iche ọ na-amịta. Mgbe mbe buru ịgba ruo na be ya na ụmụ ya wee merụọ ọgwụ a, ha na-etizi ịgba kama ọ ga-amịtara ha ihe ọma dị iche iche. Ụmụ nwoke ha na-amaghị ebe ha si ewere ịtalị bịa na-anyụ ha ịkpakụ, na-anyụ ha anya. Ihe a ka ha megidere. Oge ọbụla ha tiri ịgba, ụmụ nwoke ha na-amaghị ebe ha si apụtakwa bịa nyụwa ha anya, were ịtalị na-anyụ ha anya. Ike wee gwụzie ha, ha amaghị ihe ha ga-eme. Mbe na ezinụlọ ya wee nakpuo n'okpuru ukwu osisi ụzasị. Ọ ya kpatara eji afụkarị mbe n'okpuru ukwu osisi ụzasị maka na enweghị ebe ọzọ ha ma ha ga-achọta nri ha na-eri. Makes small sense. Gịnị ka nke a pụtara? Ejiri n'aka na enwekwara ihe mmụta enwetara n'akụkọ a. Yes, Grandma. Thank you so much.